Chineke ma bilie kaija Chineke ma bilie kaija Chineke ma bilie kaija Chineke ma ezinụlọ bilie kaija Chineke ma bilie kaija Chineke ma mba niile bilie kaija Chineke ma bilie kaija Chineke ma Let the living souls praise the Lord. Let everything praise Him. For He's worthy of our praise forever, and His mercy endures forever. In the hard time He provides for His own. In the time of scarcity, He supplies in abundance. When people are crying and they say casting down, the children of God always shout as they lift Him up, because our God is awesome in all His ways, yes. And that is the reason I am saying. Yeah, good morning, viewers all over the world. Egwe nụrụ bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo Ugochi ọdịnala temple a na-akpọ Nkwa group led by me. We have all the rights. Ọ bụrụ na like nya bụ egwu jee na audio mark, the iTunes, the Amazons and rest of them, chọọ nya bụ egwu ma download. For some of you that are seeing me for the first time, kpọọ mụ Ogbuefi Eze-Ana Ugochi na Oraifite ma ọ bụ kpọọ m Akajugo. Yes, I'm the ancient priest and evangelist. Bụrụ onye isi nchụaja Ugochi ọdịnala temple. Anyị na-agba afa miri emi. Nkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa taa bụ 3 things you must do to change negative vibrations to positivity. 3 things you must do to change negative vibrations to positivity. If you pay attention in today's lecture, believe in me, you will learn a lot. Don't forget, we are still in the month of April. Our monthly ritual is still ongoing. HF and I were the 4 days program from 26th to 30th of this month. Make sure to go to the temple to Aja call for Kubi Okunis in the National all over the world. We started this group ritual over 3 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media or even in Ezioku TV because it's not necessary. It's not why we're here. But I can tell you that you can't kid in Ajana Chunigwe. Upon each issue, and I did mail forward or 3 prayer requests to make token donation to the account number. The chat na WhatsApp and one other details we need for you in order to book. I got 2 dollars badge. You want to see pass over one. Or say I got the program I for the month. I get a big Mesaraka. Then I walk a letter, you charge a hammer. Bagotana temple, charge to entities of powers. Then even charge. Weeblo, Makaja Saraka. In I be only girls who naturally attend their physical program, 4 days program. Come with your application. Come with your at least a candlestick, white candle. I will remember. Then I will work the burning of the petition on the last day and Saraka that follows. Upon interested, he can chat me on WhatsApp 0805 7837 or 0813 8243 In a screen, you have numbers in the ample. Don't be getting with them. Then let's dive into today's lecture proper. Remember the topic of today: 3 things you must do to change negative vibrations to positivity.
Now, o nwere three things dị very important. Na mbidogolu, o nwere ike ọ bụrụ na ịbụ today I want to address any seekers only. People that are ordinary adherents, people that came new in ordinary. Give me your ears. Onwe onye ọbụla ịmabụ onye ọfụ n'ọdịnala Igbo, tag the person ka ọ n'ozi ya. Yes. Ihe nna achịkọwala gị bụ na ọ bụrụ na ichikọtara azụ n'ọdịnala ma ọ bụ na-agbagodo gị afa gbachala gị afa ị nwere ego ị ga-eji wee lụọ ọrụ. O nwere ihe dị important. Ibezi na akwa maka n'ihi na agwara gị ego a ga-eji lụrụ gị ọrụ mana ijiri ego. Gee ntị ka nkọwala gị how things work, ihe ị ga-eme. Nke mbụgodo, three things ị ga-eme bụ nke mbụ, jee mee ihe a na-akpọ egg appeasement. Egg appeasement. Egg appeasement ya bụ simple thing. Ekuzigo m ya in the past na mba ekuzikwa ya taa. Jee chọbalụ m akwa ọkụkọ Igbo. O nwere ihe njisi gị chọọ akwa ọkụkọ Igbo. Ihe kpatara ya bụ na akwa ọkụkọ Igbo carries life. Ọ ihe dị ndụ ka ọ bụ. Yes, akwa awụ mystery, bọsị mma akụzi maka akwa dịkwa iche. Ịchọta akwa ọkụkọ Igbo, izue n'anyanwụ. Ọ bụrụ na ebe ị nọ n'ime anọwu n'open air, n'open place, because of ndị neighbor gị enwere ike ebido abịa ya ka ụzọ na-egwuwa gị ọgwụ. Ị nwekwazịrị ike nọ n'ime room gị. The most important thing bụ na ife esi ebe a na-akpọ east. Kedu ebe bụ east? East wee ebe a anwụ si acha ncha na compound be gị. Four corners of your room nwere ebe face east. Ọ bụrụ na iche east, jee chọtara m obere mmanụ, just obere mmanụ nri, red oil. Were obere pinch of salt tinye n'ime ya. Iwonye akwa ahụ elu. Kpọkwa chi onye ụwa gị, all the forces so gị, ezumezu mmụọ niile so gị, all your spiritual associates, your ancestors. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, gwa ha na gị nwa bụ etu a mbụ Chukwu nọnyere m enwe na m, na mụ nwa bụ Chukwu nọnyere m enwe na m, na m ji akwa ọkụkọ Igbo a wee na-ezu n'iwe. Ebe a bụ na ebe ọ bụla nsi mejọ ụnụ. Mmụọ abụna mmụọ ọbụla mụ na ha nwere ka anyị kwuo. Mmụọ ọbụla so m na-eji m akwa wee na-ezu n'iwe. Iwoniche akwa gị na iwere aka gị lụta mmanụ, tọọnụ mmanụ na nnu anyị tinye. Si ha na nnu na mmanụ anara eso okwu. Were ahụ nnu na mmanụ awa na-ete na akwa right round. Ị na-eti, ị na-ekwubi okwu, na-echetakwa na ihe ikwu n'ọnụ ka mmụọ na-anụ. Na-agwa ha na ịdị so sorry, na-eriburu gị eri, n'ịbụ nwata na-asa ahụ n'afọ na-afụta ahụ n'afọ na taa na chitere efowo. Na-enaghachitagoro na ya root kịta na ịmarụwo. Ị na-ete akwụ, na-ete mmanụ a na akwa ahụ, itecha ya rụrụkwa ọzọ tigide ete mmanụ na akwa right round. Then ọ bụrụ na compound be gị ka ị nọ, ebe ị mesapụla ahụ, were akwa ahụ pụtazie n'ilo, were ntu chọọ ntu. Ọkwa nne ya nọ n'ilo wee mee depending ka gị si mesapụ ahụ na be gị. I were ntu ihe dịka 9 inches nail kụọ n'ọnụ akwa. Akwa nwere ebe bụ ọnụ ya, trest ebe bụ ọnụ ya. Ị kụọ akwa, ntu a dị ya, akwa ahụ epuo. Ite ọnụ akwa upside down, saa ka mmiri akwa na-erunye n'ime ana, ka iwu abụna iwu ọbụla a na-ewere gị. Ka oze ọ iwe si na mmụọ gị na ha so, ka ọ mmụọ iwe si na be nna gị. Taa ka mmiri akwa na-erunye n'ime ana, ka iwu ọbụla a na-ewere ka oze. Mmesi anyị tọọ na akwa upside down, mmiri ga-abanyezi n'ime ana gradually. Ka bụ ofu ọnya bụ egg ritual. Imesịa nke a, ihe akpọ ma chi gị ma ndị ichie agbara n'afọ agwara na ndị mmiri na-enye gị nsogbu na chi gị ma ọ bụ mmụọ abụna ma ọ bụ na enwere foundation problem na be nna gị. Mmụọ abụna mmụọ ọbụla na-ebini ịgba aka ebe ga-emegide gị, ma nke ịmụ ma nke ịmarọ, n'ọnya ka ị na-esi weta ntinye akwa nwa do ihu na nke a bụ ofu. Nke bụ anyị ga-emezi bụ ị ga-eme na-eme ọjị, mana amarụ na nke ọbụla mmụọ a na-eri n'ọjị bụ mbụ na mbụ. Na-elụtara ụmụ mmụọ na taa na-agwara gị ihe iri ya eme n'afọ, mana ị nwere ego n'ọkọrọ oke onye ya ebite. Mana ị na-elụtara ụmụ mmụọ abụna mmụọ ọbụla, asịrị nọ ndị ichie, asịrị nọ chi gị, asịrị nọ ndị mmiri, maọbụ nke ọbụla, maọbụ nọ mmụọ nọ na be nna gị na-anaghị aja ihe aja ọbụla. Na-ekwu na-eme ọjị, na-agwa ha na ọjị egbugoro mbụ na mbụ. Na o wetara ọjị wetara ndụ, na ndụ gị ga-adị na ihe eji ebi ndụ ewee na-aga nke ọma bụ agarị ofu bụ ego na ọ ga-abịakwasịrị gị. Ihe ọma niile bụ ihe ọma nke ndụ ga-eru gị aka.
were ọjị a na-ekwu okwu na ọjị bụ ihe ọ na-agba ejide n'aka kwa ụkwara ndị mmụọ na-ege ntị. Ana m achọ ịgwa gị na ọ bụrụgoro na mmụọ na-anaghị ewu ma ọ na-anaghị ebu na-anaghị ọkụkọ na iwere ha n'ọjị wee gwa ya okwu wee sị ya n'ikwe n'ihi eme ihe dị etu a mana na ọnọdụ gị adịrọ mma, si gbanweelu gị ọnọdụ na ọ bụrụ na ọnọdụ gị dị mma n'ihi abịa mee ihe ị kwesịrị ime. Nke bụ eziokwu ka m na-agwa gị, ọ bụrụ na ibido bewe ọjị, ihe m na-achọ ịgwa gị bido gọba ọfọ, mee ya ka ọ bụrụ ya lifestyle na everyday ọbụla n'ihi ga-ekwubiriri okwu maka na ike dị n'okwu ọnụ. Iji ọdịkwa ọ bụrụ na ị kwenye na ike dị n'okwu ọnụ aka nte yu ị mara na ihe ị na-achọ na Sokoto dị na Sokoto, na ọ bụgoro na onye ọbụla bụ onye akpọrọ ọrụ ma ọ bụ priest gị ma ọ bụ onye ọbụla na-ekwubi okwu n'isi gị na from your own end na ị ga na-ekwubikwa okwu na-asị ya gazie. So bido mewe ọjị. Ọ bụrụ na ị nwetara ọjị n'ebe ị nọ, maka ụfọdụ nwere ike ịsị na ha n'obodo oyibo bụ na ha na ugwu Hausa na ịnweta ọjị Igbo adịrọ possible. Mebe libation. Ọ bụrụ na ị enwetawu hot, mebe. If you cannot even find hot, go and look for water. Look for water. All the very powerful. The only thing that water libation might not connect so fast, but all connect. We nwere ike iji mmiri dị na cup ịgbatara wee pụọ libation maka na ọmụ onye dị n'ukwu ka ọ na-eji a n'aka. Nke ọ dịkwa bido gọba mmụọ, bido gọba ọfọ. Ọ dị very important. Ihe m na-achọ ịkụwara gị na ọ bụrụ na mmụọ a ga-egburu efi, mmụọ a ga-egburu ebulu, a na-ebu ụzọ were ọjị gọrịa. Ịghọtara? So bido gọba ọjị. Ịsị na m na ị nwere ego aka ọ na-ana gị gwa gị ihe ị ga-eme mba na sụọ mba na nri. Ọ bụrụ na ị nwere ego ọjị, chọba ogologo na hot ka ị nwere. Ọ bụrụ na ị nwere hot, chọba ọ bụrụ na mmiri ka ị nwere, were mmiri. Maka na m na-achọ ịgwa gị na ị nwere ego hot ma ọ bụ na ị dara aṅụ hot, ị prefer ka ị yuzuo ihe ị na-ala ikigbo mmiri. Fine and good. Bido mewe ya. Nke ọzọ m chọrọ ịkọwaziri gị bụ nke ịtụ ya bụ ihe ị kwesịrị ịma. O nwere ihe a na-akpọ spiritual exercise. Akụzigo m ya, kụzikwu ya since 2020. anyị bido kụziri ihe na YouTube. Then akụzigo m ya many a times mana m repeat ya. Gịnị bụ spiritual exercise? Spiritual exercise bụ mmadụ i-discover self discovery. Ọ ga-enwerịrị time iji akwụnye onwe gị n'ọkụ. Ị ga-akwụnyerịrị onwe gị n'ọkụ, nwere onye ga-emeri gị ya. Ihe m nwa as a priest ga-eme wee guide gị. Ihe m nwa as a priest ga-eme wee motivate gị. Mana ọ bụrụkwa na ya na ihe ebute ụzọ, ihe ebukwa ụzọ. So ị ga-enwe time for your spiritual exercise. Nke mbụgodo dị mkpa na spiritual exercise bụ i-discover their true you, their inner you. You must discover your true you. Yes, by nke mbụgodo mara ihe chi gị na-asọ. Anyị ya continue na teaching na tomorrow. Discover ihe chi gị na-asọ. Tomorrow nya ka anyị focus attention. Mana ka anyị round up ihe gbasara ihe a na-achịkọwa. Spiritual exercise is very important. Ọ ga-enwedịrị time iji eche ihu na east. Whether ma ị nọ n'ime ụlọ ma ị nọ outside, dịka nsi gwa gị, 4 corners of your room nwere ebe east, face ye east. Spiritual exercise bụ oge iji akwụnye onwe gị n'ọkụ, oge iji recharge onwe gị. Maka na ọ bụrụ na ị na-recharge onwe gị, ị ma na ị ga-enwe low battery. Enwere ike mgbe ihe ọma ga-eji bịara gị kwụrụ n'ọkụ. Ọ wụrụ na switch go off. So ị ga-akwụnyerịrị onwe gị n'ọkụ, very important. Now, mgbe ahụ ị ga-eme spiritual exercise mgbe iji special time ị na-ewepụta gị na ụmụ mmụọ ji anọ ọnọdụ. Ị nwere ike ime n'ụtụtụ, ị nwere ike ime n'ehihie, ị nwere ike ime n'abalị, mgbe ọbụla dị more suitable for you. Ihe dị mkpa na ọ ga-abụ mgbe the atmosphere be very friendly. Mgbe enwere mkpọtụ, mgbe enwere noise, you can isolate yourself to any place you might. Ị ga-enwe quiet moment. Quiet moment for meditation. And that is spiritual exercise. Mgbe ahụ ị ga-eji kpọkụ ya ezumezu, kpọkụwa ọra mmụọ gị, kpọbakwa onye akpọ ibia. Ị gwa ha na-ebe nwoke gị na ha nọrọ ya. Ha kụziere gị ihe ihe omimi dị n'ime ndụ gị. Ihe ị ga-eme ka ị wee si na point A banye na point B. Ihe ị ga-eme na ndụ ka e wee wezụga ihe ndị a na-eweta ọrụ akwụ. Ihe ndị a na-eweta negativity n'ụzọ gị. Kedu ihe a ga-eme mbara ka asụọ mbara nne? Ka nwoke kwụrụ ka nwoke si ahụ, ka nwaanyị kwụrụ ka nwaanyị si ahụ. Ihe m na-achịkọwara n'oge a ka gị na ụmụ mmụọ ji akpa nkata. Iri ituo ofe afa
yọọ ha mgbaghara ebe isi mejọ, gwa ha na ịchọ ka agbanwere gị ọnọdụ, gwa ha the lofty ideas, good visions ị nwere for your existence, gwa ha etu isi chọọ ka ị make an impact in your life and in life of people that come across you. Nwee good proposals ị na-ekụziri ha nọọ ihe a ka ị chọrọ ka ị bụrụ, maka na ị can only be ihe ị chọrọ ka ị bụrụ. I keep telling you that man is the architect of his own problems. Ọ bụrụ na ihe ọ bụla ị chọrọ ka ị bụrụ na ndụ ị ga-abụ ya, but determinations should become from you. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Nke abụọ ị kwesịrị ịma bụ pay attention to your inner self. Discover ihe ọ bụla chi gị forbidiri. Esekwana ka ime na onye ọzọ na-eme, maka na oke soro ngwere maa mmiri, ọkọ ngwere na ọma aka oke. O nwere some lifestyle chi gị forbidiri. O nwere ihe a na-akpọ nsọ chi, o nwere ihe a na-akpọ iwu agwụ ma ọ bụ nsọ agwụ. E nwere nsọ chi. Discover ihe chi gị na-asọ, discover ihe ya ezumezu na-asọ, malụkwa na nsọ bụ ndụ. Malụ na nsọ bụ ndụ. Ụfọdụ n'ime ụlọ na-ajụ m nkịta kedu ka ha ga-esi ma ihe bụ nsọ chi ha. Ihe kpatara na ịmara ihe tu ihe ị ga-eji ma ihe bụ nsọ chi gị bụrụ ịkwụrụ n'ọkụ. Iji this spiritual exercise m na-akọwara gị wee na-eti ebere, mana aka nte you na ọ bụrụ na ikwunye onwe gị n'ọkụ, ị nọ ọnọ ịgwa ụmụ mmụọ mgbe ị na-eme spiritual exercise ya, ha gosi gị, ha mee ka ị bụrụ ihe ị chọrọ ka ị bụrụ, ha gosi gị ihe ị kwesịrị ime, ha reveal your inner self. Mgbe ahụ ị na-achọ ha, ha kere ihe ha chọrọ ka ị mee. Mgbe ahụ ka ị ga-enwetaba ozi ihe ị kwesịghị ime na ihe ị kwesịrị ime ka ị wesi na point A wee banye na point B. Mgbe ahụ ka ị ga-ereviri ụzọ chi gị. Ọhịa ị ga-akụzi echi, mana ana m achọ ịkọwara na o nwere so many ways ị ga-eji wee discover ihe bụ nsọ chi gị. Ọ bụrụ na ị dị interested na ya, sonyela anyị na program echi ka bandage si n'anya gị pụọ. Mana ana m achọ ịkọwara gị na-akwụnye okwu onwe gị n'ọkụ, nwerekwa onye ya akwụnye onwe gị n'ọkụ na-abụrụ gị nwa ihe ebuteriri ụzọ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ị chọzie ịma more, like our page, na-esonyere anyị for more updates. Tomorrow I ga-take you from another point B to point C. Nwa ajụjụ ị nwere na nkụzi a ma ọ na-ịchọ ka agbara gị afa miri emi, echefuna 08057837672 or 08138243871. N'anya na screen gị ga-afụ nọmbas ndị a mkpọrọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngosi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Ndị niile nọ under the influence of my voice right now, may they be protected, may they be favored, may they be liberated. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka emesịanụ udo dị mmadụ niile. Ka ị nụrụ ozi a, metụ aka na share button ka nwanne gị nụkwa. Udo dịrị unu.